Ndị Igbo, kwụsịnụ ibu alụsị. Kwụsịnụ ibu alụsị. Mmadụ ama nli nne, ụmụ ya ha na-aga school. The last person etiriti n'ụlọ ọgwụ ka ji onugwu ụlọ ọgwụ etiritili ya. Biko n'udo mana iman ya gbafu moto jee obodo mba ọkwa cross mmiri na-asa ugwu na-asa wejeje bu alụsị. Kwụsịnụ ibu alụsị na abụrụ alụsị abụrụ omenala Igbo. Biko nụ geenụ this true life story, unu gechaa ya, onwezi ihe ọzọ unu ya agwa ndị be anyị na comment section, unu etili ha na comment section. Ekenekwa m unu ka ọ dị. Okay, this is a true life story. Eghọtago, ọwụ na-ewu nwaanyị owewu na digo na-eme ife ha sị nọ ife omenala na ndị otu ka ọ na-ejekwu na mba eje ebute alụsị gbakwa onye na-eme ekirigo na ụmụ provision etulu yesi wee bupụ ya na ọ na-achọ ya ọfụ ha kọsa afọ rizuru mmadụ eji bụ ofu ego ejiri nne mana ọ ya afụ ego gbaa moto wee jekwukwata alụsị ma aghọtahụ owewu na dịmanụ je ebute alụsị ịmanụ na ndị a na-eme ife ụmụ ife na ha na-eme omenala wee je kwakọta alụsị wee debe o wee nwụọ. Mgbe ọ nwụrụ ewekwu okwu akwamozu ego adọrọ ịghọtago ego adọrọ godu number 1. So the A to Z of ife nchọrọ ịgwago wụ na the recent alụsị o ji ebute na ife eji wee buchiga alụsị ahụ wụ ife eji wee nye ndị bịabụla alụsị ahụ na everything akwụrụ before ndị ebe o ji ebute alụsị ahụ wee bịakwa burukwa alụsị ahụ back 1 million naira ka akwụrụ ha 1 million naira ka akwụrụ ha eji wee bịabụla alụsị ahụ wee buchiga ya azụ. Then ọkwa onye mee contribution wee kwa ahụ and akwakwurie almost close to 2 years o ji wee nwụ ka i wee ghọta almost close to 2 years o ji wee nwụ ka eji wee kwe. Now agwụ ya ka ndị ya bịabụla agwụ ya sịkwara n'ife a because ụmụ ya kapere ezigbota mpe n'ife ha eji wee bịabụla agwụ ya na ya wetara m weta gonu weta nka bifo wee kpokọchakwa ego niile a eji wee bu agwụ ahụ n'ife niile ahụ fụ na almost 300 400 to 500,000 aga ọwụrụ total of 1.5 million iji wee destroy ife mmadụ ji aka wee je kpokọnyọ. So wee bịa bụsisi ife mmadụ ji aka ticha aka n'ike wee je bukọnyọ ịghọtara 1.5 million for onye agbara mbibi wee kwa amabụghị ka the fate of etu ụmụ ya esi survive and onye ahụ this thing a na-abụ efunarizi mkpatalụ o ji eme ha je bukọnyọcha ife ahụ ha ejekpọ ndị ụka bịa bupie ana ha agwa nwaazị dibịa na ndị otu Fada Igbe nsọ abịa ọkwọrị favor ife ha na-eme these people ndị a je bukọnyọcha ife a ha mana ife ọ ya cost ha iji wee kpọkwa ndị biri ife a ka abịa buru ihe na cost ya na-adị enormous. Ifuna ha achọwazie that only way the price enweghị any price which is gonna ha achọwazie ndị ụka imagine nkịta na this man nwụrụ nkịta ahụ Bible rosary and the altar Virgin Mary ka o deweribe wee nwụọ onidiri okwu mmadụ ugwe wee je bupie ọkpọmata ya sịkabala ụka ka jụụ ka afọ were aka esi ka Bible ya jewala onwe yes were aka esi ka Bible ya jewala onwe but ọnwụ n'ukwu alụsị na ukwu agwụ ka ọ dọlara ife ahụ wee mejuo wee chọọ ka o bupie iwu na ya agbagharịba chọwa ndị ya bịa bupie and ifuna na ibupụ that thing na ada adụrụ ha more expensive n'ọnya ka o ji eme oju ha isi ha gbakpu ime ụlọ ụka jechọzie ndị ekpere ya bịa were ekpere bụrụ detin wee je mmụọ ya ọkụ ọkwa ifugo ife nna agwaghị owu true life story ọkwa ife mee na Nnewi ife onye emetụbụghị 1 million naira aka for the first time amụghị m na ojidezuo na 1 million naira na ọkpụrụkpụ n'ụwa ya ofu rọbish o ji ebute wee were ego aka eji na 1 million naira ahụ aka akwe 1 million naira ahụ aka akwe asakwamozu obere mmadụ ọwụ 1 million ahụ or 500,000 ahụ na 500,000 nke aka ya eme almost iburu agwụ ahụ nke aka ya eme ịghọtago n'ogodu nke eji wee bupụgodu dat nke o jigodo bute ọfụ before wee nwụọ eje na-ebute kasị ọgwụ eje Agụleri ebute eje Ụmụnya ebute eje Bini ebute eje Ijabode ebute eje Gambia ebute
eje na-ebu kọsị kịrịkọ ọgwụ ya awụ ebukọnyocha ụmụazị amụrụ na famili anyị ama ka anyị esi wee chukwa ma ọ ka anyị esi wee lụkwa ọgwụ iseli enyewe nsogbu nji agba na up to today na ụfọdụ famili na generation anyị akịta ka na-ebusisi ekpochasị ife ndị gboo ha ka kpụkọnyọrọ nya ndị tetara ụla kịta ndị ka tetara ụla kịta ka na-ekpochasị ife ndị gboo kpụkọnyọrọ ịghọtago because some of ụmụ ọgwụ a abụrụ ọgwụ baanyị imagine na mmadụ je bute ọgwụ na igala lọ ka afụrụ m okongwu dibịa ka o jelu igala ụbọchị a ọkọkọ igala ka o jere ife a na-agwa ndị mmadụ na o jere igala ka ọgụnụkọ ịjaba ude ọgwụ ndị yoruba ijebunata ya ma ọ ijebunata ọgwụ ndị igala debe onweze ka esi wee chọọ gị achọ ịnọ he ụmụ gị ataba ha afụ because ha ya maka anyị esi wee lekwe and ụfọdụ ego anyị eji wee jekpucha ọgwụ a wee ji sụọ ya n'ụdị omenala na-adụ too expensive ọnya kpata na ụfọdụ na-agbara ọsọ gbakpu n'ime ụlọ ụka jekpo ndị ụka bịa burie without even spending anything efuru ya so na-ebukọnye n'ọgwụ na-etinye okorobịa na-ebukọnye n'ọgwụ ife onweghị uru ọ na-abala ụlọ ihe ebukọrọkwa ọgwụ niile ahụ dobe ịkana ebegharị kana ejekwa alụ pepụrụ ego ụmụ nwunye ji wee ri nri ihe ebukọrọkwa ọgwụ niile ahụ debe ịka na-akpagharị na-ayọ ndị mmadụ ego ụmụ nwunye famili nwunye ji wee ri nri look at i provide them enough ụmụ nwere ike iji wee sustain onwe ha anyị ejido wee kpaga akpa idebe n'ihu to something anyị eji wee bupụ ife ibukọnyọrọ na-ebu na ọgwụ akọ ha asị na ịgalala ndị lachapụ ụsọ ji eburu asị na ịjaba udo lachapụ ụsọ ji eburu ebe ọ na-akụ na kpụrụ ụlọ ọgwụ lachapụ ụsọ ji eburu don't worry ngụnwa nwaanyị a na-anụ anụ dọnọnụ mụrụ anya ka azụ bụrụ mụrụ anya ka azụ ka di uje na-akwa ngwongwo na-akwachisiri gị ebe niile. Is this not a lesson? Ọ bụrụ kịta na Baịbụl ka ọ tụwọrọ ruo n'ọta of Virgin Mary ka o dewere ịchọzi ikpe iyi bukọrọ ife niile ahụ kpụsịa onwere onye ya pịa gị tarị kwamata ya si Jos si ka Baịbụl nke ịghọtago ịfụrụ ya unu eje na-ekuli aka n'ife ụmụ mana repercussion ya na-adụ oke ọgwụ niile unu na-ebu kịta were achọ onye ụlọ ya aka ọnụ na ya na-akọrọ na soshal midia oke ọgwụ niile unu na-eje ebu emechaa agwọ na ife oriri ya edineru some of you na-akwụgharị ka iwere igwe eme ka ndị ala wanyị na onwe ha ala na ọ iji unu jere eje n'ọkpa ifedebere unu na level ahụ nọ unu eche na mmadụ amahụ ife unu jetalụ na oke ọgwụ unu butelu nwata na ọ na nwata ọ na-ebu oke ọgwụ karịrị ya ife ndị nna anyị ji wee mee gbasasị ya n'ọgwụ ugboro ole ka ị ka na-afụkwa ndị agadi ijezi ebe nwa dibịa kịta ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-ejezi petrolize ndị nwa dibịa kịta ndị agadi nwoke onye kwa ka ị na-afụ ka na-ejebe dibịa ndị agadi nwoke onye ka ị ka na-afụ ka na-ejebe dibịa ọzọ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-ejuzi ada achara ha na-eme ilu ebe anyị fụsụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ya ejizi ike fụ ndị agadi nwoke ya ejizi ike fụzi ndị agadi nwoke so buwe na ọgwụ unu buwe bụ ị na-ebu akwụkwọ ngwongwo ọgwụ ahụ na-akwa ya na-edewekwa ife anyị eji wee mebie na ọwụ na-achọ ọrụ maka na onye a na-ekiri ekiri adụghị mma iji ntị n'ụlọ oke tawurie ịghọtago onye a na-ekiri ekiri adụghị mma ikpo ntụ so ị na-emekwụtụtụ gaga ahụ ị na-eme tụkwụchọ na-achọ ọrụ afọ ọrụ na o nwere ife ịdawuru ọnwụ kịta na disman ụka ka ọ na-eje anyị eji ego onekwe 1 million naira is enough to give him a burial. Nwaanyị kpọ ndị ụka bịa ka ụka mee ife ọgwụgodoro sef na inwe ozi ego ije mee ife eche ikpe ofu pastọ ekpe ekpere anatigodi na anakwa ya nga ha aga ọkwa etu ahụ ife ahụ unu na-eje agaghị aka ka dị more expensive ka ma ebe ahụ unu debere ahụ unu si agbapụ ọ ka dị more expensive ka na ebe ahụ unu debere ahụ unu na-agbapụ na ebu na ọgwụ ekwuchagwa m nke ma ezugo